Chineke, negodo ụmụazị i kere eke na ihe ha na-eme. Nsogbu adịrọ. Nke a bụ okwu okwu ana sịkwa m onye ọbụla eme n'ihe. Onye m chọrọ ịgwa gị bụ, ọ bụrụ na ị na-eme, gbaa mbọ fụ na ị na-emetụ ya ọfụma. Gịnị ka ị chọrọ igo? Madam, nsogbu adịrọ o. Ihe m chọrọ igo adịrọ m ọsịsọ. Ọ dịrọ gị ọsịsọ, ọ dịrọ gị ọsịsọ ka na o nwee ihe ị na-achọ. Enye m condom, ee, pack 2, pack 2. Ana m afụ gị na-eme ya ka m gwa gị, ị bụrụ onye Igbo, ị kwesịrị ihe ọbụla ị na-eme, ifu na ị na-eme ya ọfụma. Gịnị ka m na-akọwa? Condom bụ gịnị n'asụsụ Igbo? Condom bụ okpu nna bụ enyi. Ka bụ mbọchị ọzọ ị na-achọ ebe ị ga-eme wee ga kote ihe ị ga-eji wee mee mmehie, gbaa mbọ fụ na ị na-akpọta ya ọfụma. Madam, biko, nye m okpu nna bụ enyi. Ọ bụrụgodị na onye a abụghị onye Igbo, ehe, ka ị nwee ike soro wee na-ezisa asụsụ Igbo, maka na ị bụrụ onye Igbo, ị kwesịrị na-eme ngala. Nke emesịa, o nwere ihe anyị dị na-eme. Ihe nwa bụ etu anyị si akpọ okwu. Young lady bụ nwa agbọghọbịa, young man bụ nwa okorobịa, youth bụ gịnị? Ntorobịa. Ntorobịa, ifu na ọ dị iche, agbọghọbịa, okorobịa. Mana ịchọzi ịkpọkọ ya ọnụ, onye bụ okorobịa na agbọghọbịa anwa, isizie ntorobịa. Ịghọta? Ngwa, ka emesịa. O nwere ihe anyị na-eme kịta. Eziokwu na ọ gbasara m, mana ana m agwa gị ihe gị nwe gị chere m na-agwa gị. Ndụ na omenala Igbo, ọtụtụ ihe bụ ihe ndị mmadụ na-atụle tupu ikwu okwu ịnụta nwaanyị na lineage. Mmadụ chọọ ịnụ nwaanyị, o tụlee lineage ahụ ọfụma ọfụma, tụlee ya, lineage ahụ, ha na-ezu ori, ha na-agba ama, ha na-asị asị, onwe ike dị ebe a, onwe ihe ha mete, onwere ha arụ ha metara, ha akpụghọ. Maka onye kpụrụ arụ, onye mere arụ ga-akpụ arụ ahụ tupu o sorokwa ndị ọzọ na-eme ihe. Ya bụ, ịtụlecha ihe a niile niile a tupu ị nụọ nwaanyị. Mana kịta ya nazi eme ya, asịkwa anyị gị mewe ya kịta, ihe masị gị na-eme. Mana ihe chigwagwu na lineage ahụ, ihe a na-akpọ lineage bụ gịnị? Agbụrụ. Agbụrụ, lineage pụtara agbụrụ. Ịghọta na cloud nke anụnwa amakwa m, ọ dịkwa ka mmiri na-eji o. Wetagodo m nchụanwụ n'ime ụlọ a, ma m nke cloud na-eme eme na ọ dịkwa ka mmiri a na-eji. Cloud, cloud, cloud. Ị bụrụ onye Igbo amụzuru amụzụ n'Igbo, amụzuru oke n'ala Igbo, ịghọta ihe ọ bụ bụ urukpuru igwe. Ewo, urukpuru igwe nkwanụ ka o si eme, ọ dị ka mmiri na-ejikwa. Cloud pụtara urukpuru igwe. Maka ụbọchị ọzọ, asịkwala na m agwara gị. Ngwa, dịka emesịa. Words and opposite: enu, ana, ọsọ, ije, kwụrụ ọtọ, tụpụrụ ana. Words and opposite, words and opposite. Ọ bụghịkwa words and opposite ka a na-akpọ ya n'asụsụ Igbo. Ihe a na-akpọ ya bụ okwu na njụ. Okwu bụ words, njụ bụ opposite. Okwu na njụ: enu, ana, ọsọ, ije, tụpụrụ ana, kwụrụ ọtọ, mechie anya, meghe anya, tutu, ịgba nri na ofe ịgba. Bịa, ọ bụ m na-eke. Wetara m mmiri a dị ebe a ka m kirigodo iru m, aka iru m dị n'ụtụtụ na eburo m iru achọ iru. Ee, madam, madam, eburo m iru achọ iru. Onwekwa onye si gị buru iru chọọ iru. Mana nchọrọ ịgwa gị bụ na tupu isi eribe nkanka Igbo anyị na-asụ, ọ bụrụ m iru, ọ bụ m na-eke. Wetara m ugegbe anwa ka m ji fụ iru m. Ama m na iburu iru wee na-achọ iru, iru ga-agba ya ọkụ dịka nke m esiri ọgba ọkụ. Achọkwana m ịma onwe ndị Igbo ihere anaghị eme. Onwe ndị Igbo ihere anaghị eme. O nwere ihe a rụrụ n'obodo ugwu agụrụ ya afọ onye Igbo. Mana nke a bụ ha akụkọ m bịara ịkụ ụbọchị. Ihe m chọrọ ikwu ụbọchị nke taata bụ na tupu ịkpọba ya bridge, ihe anwa bụ dịka nwafọ Igbo, ị kwesịrị ịkpọ ya bridge. Ihe bridge pụtara n'Igbo bụ akwa, akwa, akwa mmiri. Kama isi arụgoro anyị second bridge anwa, si ya arụgoro anyị akwa mmiri nke abụọ. Maka ụbọchị ọzọ, o nwee nnọọ ihe m chọpụtara na-eme na-agbagwoju ndị mmadụ anya. Ele anya, ọtụtụ mgbe ka ndị mmadụ na-apụta sị gị na iyi akwa agụ, agụ bụ lion. Agụ abụrụ lion, agụ bụ leopard. Maka ụbọchị ọzọ, agaghị m eji nwayọọ gwa gị ihe iyi bụ isi agụ, ya bụ leopard head. Ma ọ bụrụ ndị sịrị oyibo ọmarịcha oyibo adịrọ mma n'ọnụ, agụ abụrụ lion, kama agụ bụ leopard. Kedu nke bụzi na unu pụtazie, nwezi onye na-achọzi isi Igbo? My mom is coming for my postnatal care. Nkechi, gịnị iji gị ikwu? Mma m na-abịara m ọmụgwọ. Ọkwa ebe o si ewute m, mma m na-abịara m ọmụgwọ. Gaskiya, mma nke m na-abịara m ọmụgwọ. Ọkwa etu o si ebi okwu jikọ mụ na gị. Aṅụrịka, ihe jikọ mụ na gị bụ mma m na-abịara m ọmụgwọ. A sị na my mom is coming for my postnatal care. Ọmụgwọ, ọmụgwọ, ọmụgwọ. Ọ na-abịa obere ji, were ọkụkọ Igbo, were mmanụ, were abacha, were ogiri, were ọkpụkpụ ncha wee na-abịa. Ọ na-anazi, o were ncha, were wrapper, were ego wee na-anazi. Nne m na-abịara m ọmụgwọ maka ịkọ mmadụ ọnụ. Ngwa nke m. Aṅụrịka, bịa ebe a. Ọ pụtara na iche ịgwa m na nwaanyị dịka ga mara na chi ejigo, ị gaa be di gị echi niile asị na m azụrụ gị, mana Chineke na n'onye n'igwe ga-agbara m akaebe na mụ azụrụ gị. Anwara m ike m, mana ọgụ abịa na-achọghị ịmụta. Ị maghị na chi ejigo na ị ga-etinye lampụ bụ unu ka ọ bụ ihe arịrịgide rikpute n'ọnụ gị. Ị na ọma na chi ejigo na ị ga-etinye ya. Nwoke nga ga-atinye lampụ a, tinye ya n'ọnụ ụzọ, ma iji ụrọ wee machie gị akpụ ntị kịta anụnwa. Ị na-ezuzu onye iberibe mmụọ dịka gị. Anyị achọghị ikwu ụdịrị ọnụ ndị nne kọrọ anyị oge anyị pe mpe. Ebe mmụọ na onwe m na-esi ekwu okwu nke mbụ, ihe a na-akpọ ihe m chọrọ ịgwa gị bụ na lamp pụtara oriọna. Oriọna. Ị na-akọ Aṅụrịka ọnụ na o tinyeghọ lampụ. Biko gbaa mbọ fụ na ị na-asụzi Igbo a na-esọsọ ebe ọ na-ewute m. Gbaa mbọ fụ na ị gwara ya, Aṅụrịka, kọzie ya ọnụ a niile, si ya gaa mụnye oriọna. Ịghọta? O nwere nnọọ ihe nna m necha anyị taa sị m ndị ụwa ugbu a e nyere anyị pineapple anyị ga na-ata. Anyị asị na ya ama ntazi ya, na ihe anyị chọzi bụ anyị pịchaa mmiri ya anyị aṅụọ. Ọ na-esi na extraction ọkwa ya, juice extraction gbasahụ m ma chọkwu m ịma. Unu pịkata pịchapụtagide mmiri, si na ịpịcha mmiri ya na-achọ ọzọ ịpịcha mmiri ya, na nke unu chọzi kịta bụ nru na akwọrie ya akwọri, pineapple smoothie ọ na-ana aṅụ. Gbasahụ m. Ndị na-apịcha mmiri na-apịcha, ndị na-akwọ ya akwọ kworie ya, were ngaji na-ekuri ya ma were ihe na-aṅụ ya. Gbasahụ m. Mana ebe m na-ekwu nke m, ịmakwa ihe m ji bịa. Ị bụrụ onye Igbo ma ị bụghọgodo onye Igbo, ihe m chọrọ ịgwa gị bụ na pineapple nwere afọ Igbo. Akwụ olu bụ ya na-akpụ ya. Nwaanyị ọma, biko, ego one ka ị na-ere akwụ olu ga? Akpa ego one? Ego one ka ị rere ikpeazụ? Akpa ego anọ. Ebe a ka o si eche m kpọọ ya akwụ olu, hapụ pineapple. Nne, o nwere competition anyị na-eme na school. Onye nkụzi anyị si anyị bịa n'oge taa. Nwere ike isi n'ebe one ka ị na-aga? Mommy, ọ competition. Aṅụrịka, o rigo na nke bụzi ọ bụzi sọsọ nzi ego ozi isoro ndị enyi gị nwoke gaba. Ihe ọ bụzi kịta bụ tata bụ nkwọ. Ị ga-eso mkpa akwụkwọ nri dị n'ụlọ ka i buru gaa nkwọ ga ree. Isi m na onye nkụzi unu si gịnị? Unu bịa gịnị? Mommy, competition. Isi na gịnị? Competition a ga-egbu gị. Tupu ma na-emepe anya m na-emechi ya, ọkụ ga-agba gị ebe ahụ. Nwoke m zuzuru, gaa n'usekwu wetara m mma, bịa bere m akwụkwọ nri buru gaa nkwọ. Competition ọ ya sọsịa asọmpi. Ịghọta? Mommy, e nwere asọmpi anyị na-eme. Asọmpi. Enwekwara m ike isi Aṅụrịka gaba ma ọ bụrụ na ọ kpọrọ ya asọmpi, mana ọ competition ọ kpọziri ya bịa wee m iwe wee sị a ga-akpata akwụkwọ nri. Ịma ịmana otebe anya ka anyị mechara NYSC challenge, mmadụ dị ndụ wee meghe ọnya sị ka anyị mezie result challenge, mana ọ bụghị ya ka m ji bịa. Result bụ gịnị? Result na nchịkọta okwu bụ ihe a na-akpọ mpụtara. Mpụtara. Mana abịazie na nkewa ya, ihe dịka examination result, oge ahụ ka ị ga-asịzi onye mpụtara ule. Ịghọta? Examination result, mpụtara ule maka mbọsị ọzọ. Nụzi na a na-agụziri unu egwu "You are my umbrella, ella ella e e". All of you are not holy. All of you. Mana nsogbu adị, ọ gbasakwa m. Ị gaghịkwa agụgharị egwu mmadụ gụrụ. Iru ebe a gụọ ya "You are my umbrella, ella e e". Ebe na-ewute m, ebe mụ onwe m na-etinye uche nke m bụ, amaghị m ka ị ga-esi si na ịbụ onye Igbo, ị maghị na umbrella nwere afọ Igbo. Chere ka m gwa gị. Ihe a na-akpọ ya bụ ncheanwụ maọbụ nche mmiri. Mmiri na-ejikwanụ, mmiri adịkwanụ ka ọ ga-ezo. Achọkwa m ka mmiri ama m. Ọ bụ m na-eke wetara m nche mmiri anwa dị n'ime ụlọ. Ịnụ sọsọ ebe a bịa na-ewute m. Ọsọ gosi gbanyere gị "You are my umbrella" sahụ m. Mana m chi gwa gị na umbrella pụtara ncheanwụ maọbụ nche mmiri. Ka emesịa. Kedu ebe onye iberibe nwatakịrị a nọ? Aṅụrịka, Aṅụrịka, nwoke m zuzuru gị bịa ebe a. Nwe mgbe ị naghị ezuzu ka ị dị. Bịa bụ ọsọ bịa, gaa n'akpa m wepụtara m ego dị ebe a. I were ya gaa na nke mma Ngozi. I ruo na nke mma Ngozi, sị ya na m sị ya nye gị rice. O nye gị rice, o nye gị asha, o nye gị ose, nye gị mmanụ ka m were bịa sie nri. Ihe m chọrọ ịkọwa tata bụ ọ bụghị rice. Ee, sị ya Aṅụrịka, gaa wetara m ego, were ego a gaa na nke mma Ngozi gotere m osikapa. Ị ghọta na ọ bụghị rice kama na osikapa maka mbọsị ọzọ, maka mbọsị ọzọ. Ngwa, ka emesịa.